Hey. Ah, ah. Agụnna ya. Have you eaten? Irigokwa nri? Ọ bụ na irigbo nri, gwa m ka m je gotara gị nri. Ka ife ị chọrọ iri. You think say you dey wise? You are nwa boy ahụ ma ọ ga mana no problem. I will be serving you now. Eh? Biko. Ka ife ị chọrọ iri, gwa m ka m je gotara gị. God have mercy upon Eh? us. Ahụ adịkwo. Ọkwa iseho nke a ha na-ada esere ese. This man. Eh. No problem. Hey. Agụụ na esi na onwe agụụ ada agụ. You are not feeling hungry. No, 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 no. Jesus. Mala, let me apply safety. God have mercy upon us. This man.